Ọhaneze ndị Igbo ekene m n'ụbọchị nke taata biko na ozi a ji ebekwa taata bụkwa na ozi karịrị akarị. Ozi ọ ya bụ a na-ezi ndị mmadụ ada anụ. Biko taata na ọ nwere ihe na-eme na maka na ikwuru m ya sị na ajụ ihe anụnwa hapụgo saịdị ụmụ nwoke kịta gwajewe saịdị ụmụ nwaanyị maka ndị ajọ mmadụ anụnwa na-akpọ ndị Ezenwanyi. Anụ Igbo anyị enweghị dịka Ezenwanyi. Igbo anyị nwere ụmụ nwaanyị na-agwọ ọrịa, ụmụ nwaanyị na-amụ ụmụ nwaanyị nwa, ụmụ nwaanyị na-eme ihe ọgba nje. Ma nke bụzi nwaanyị bịa zazawa Ezenwanyi na-awa ọjị, nwaanyị na-awa ọjị, nwaanyị pụta ọsịza gị ka gị bịa ka o tichaa gị ụchụ, nwaanyị sịza pụta ọsị gị bịa ka agwọọlụ gị nka, ịbịa ka agwọọlụ gị awele, nwaanyị pụta zubulu ọfọ n'aka. O nwere confession nchọkwu unu gee ntị. Ya confession nwatakịrị Ezenwanyi skamụlụ. Ezenwanyi yiri skam. O wee pụta wee tibe mkpu n'oge wee na-asị biko onye ọbụla na-eje na nke ndị Ezenwanyi gbaba na ndị anụnwa bụ another second worst thing ya eme na Igbo anyị. Kịta unu ahapụgo ụmụ nwoke ụmụazị unu ahapụgo ihe unu ya na-egwere na-agbasi mbọ ike. Kịta unu na-achụgharị onye nka, unu na-achụgharị onye nka, ha nchakwewụkwa na-eme iti up. Unu fụ ndị kidnappers ejide mgbọsị ya n'ụzọ, ndị na-atọrọ mmadụ. Mgbe ha jụba ha nna afọ one ka unu dị 27, 25, 22, 21, 24, onwebeghị nke lu 30. That age bụ mgbe a na-esetụrụ nwa bọyị ọfụ. Ike nwere ike ụfọdụ ka ya nọcha bọyị mgbe ahụ 24 ịka nọcha bọyị o 26 akada ugedu. Ka ije gbụwa mbọ mara ihe ya eji onwe gị eme, ọ bụ ije na-apịtọ akwa onye ji onwe akụkọ ọ na-akọ gekere na unu na-eche confession a anyị ewepụtazi ya mgbọsị ọzọ mazi ihe ọzọ anyị etinye ọnụ na ya. So as that one come happen, as he go, I say okay, make I come out from Nigeria. I come out, go another Middle East, go there do my hustle. So I can't stay there for some months. I still need to go to a bigger country, We be say make my hustle, they pay me well. So this what is they call them? They come recommend me, say get one woman where be say she dey do better work. You understand? Say any work maybe she do, they work. Okay. I can't contact this woman. I can't tell her say, see what I want to do. Not be those ones before, the two I've been tell you before, not be them. Now not fresh people. Now it's 3 persons now. I can't contact them. The woman can't do say they go the river where they my place. And then they go stay do the work. Really, she go there, go do the work. I pay almost 100 and something thousand naira. You see how she do this do and finish. Can't tell me say that visa when I put it come out. As the visa no come out because there's mistake in the packaging of the visa. As it no come out, I can't tell that woman. You know what that woman can't tell me? Are you sure now that country where God assigned for you to go? I can't ask her which kind of question be that one, which kind of question be that one. No be you tell me say if you do work, make I give you money. Say if you do work, the visa will come out. And me, I don't do everything possible. I say okay. Make maybe say something they follow person from village. Make I come spoil those ones. Now make me say make I do work. You see, I can't give her money. As he give her money, he can't tell me say you just say no be that country. I can't first give her say at the Middle East where say people not get job. It hard maybe people get job, but as I come that country, I can't get job in the next 2 days, 2 jobs. You see, so
as God no dey see me make I dey happy, but I get that job. So how God no go want me make I go that side? I come tell am say people dey make am for Naija bi, people dey make am everywhere, but e get some country wey be say you go at least the lifestyle and everything dey different. Even if you dey work, no be say any day you no wan go work, you no go go. I don't understand. Unlike Middle East, where be say every day they go work. You can see am. So I come tell am say why wetin which kind yeye talk with that one? Say God no dey see me. So you no see am for your alpha. You no see am for your alpha. You can't tell me say if you do work finish, everything will go well. I can't give you 100,000 naira. You can't do work. So what is the essence of that work? What we say you do? You see am. So all those things where they tell you say they go need to do work for you, say make country make you put visa. My brother, if you put visa and because many people are applying, millions of people are applying, and now by luck, we be say few people they can't give them visa. And my brother, now visa we be say person they not to go another man country go suffer, but no issue. No issue. So they still can't invest me. Why I go give you money make you do work for me? Visa no come out. You can't tell me they sure say no, now that country where God destined you know see am before say no be that country where God destined me to go, and you can't tell me say make I pay money, make I go do work, say you go 100%. You see am. So no spirit. I don't even want to talk about me and pastor them before. Welcome back. Akwai no ife nwanne anyị nwoke akwu na. Akwai no. Onya bifa nnọdụ agwu unu. Apụta sị edibe nke a n'ọbụ ka ezigbo mmadụ, adibe nke a n'ọrụka. Nwana ife niile a bụ ndị a na-use your luck. Ọ bụ na this guy now succeeded na visa na. Ọ were Thanksgiving jenye that woman. Ọ pụtazi online fụzi ebe nna akọtọ ndị dibịa ọkpụrụ defend be ha. Mana ọ ma mma na nna fight for his own good. Ndị dibịa na-use sense gị. Ha na-use your luck. Anything isi ha mee ayekwete na ya eme ya n'alụ ga ego je mee ya. Maka ha ma one thing, enwere ike succeed, enwere ike man succeed. Ọ bụrụzie na succeed ha, that is your loss. Ọ gbasa ha. Ha nagoghị ego. If you succeed kwa na that is bonus for to them because ihe abịakwa nye ha Thanksgiving. Ihe abịakwa buru afa ha je kọọlụ ndị ọzọ si na enwe nwaanyị mere gị nke ọzọ, ma na enwe nwoke mere gị nke ọzọ. This is how they use your sense. Akwena kita na akwena ife ogol the woman gwere na chiesikwa ọ dịkwa sure na country aka chiesi ya na ya aga. Mana ọ bụ na the thing work by luck amankozo ụzọ akụkọ a. Ya mpụta ebe a na try to ịgbazi people ụzọ. Ndị iberibe na-enwe uche feel na mụ na ha na bụ na eme ofu ihe. But I don't atụpụrụ gị na like enwe uche like enwe uche. All my videos is meant to educate you. Isi na ịma mma ife continue kwugharịba na be dibia. Ekwugharịsịa one day you come here and give me your own testimony and I will use it to teach others. Since you have refused to use your sense. Ejikwa m n'aka na-efucha anya vidiyo biko n'ebe na-enecha vidiyo asị m na-esikwa n'okwu mkpu na-asị biko obido m aṅụrị ka unu si agbanele na chanel a obidokwa m na-aṅụrị ka unu si enye aka na-atụsasị ozi ya n'ụwa biko na-asịkwana biko onye ọbụla isikwa n'ike mgbe na-eke na onye ọbụla na-asị na adịla Igbo niile mma ọ dịlụ nwoke ọ dịlụ nwaanyị unu na-subscribe mma ka ndị na-eshi ya mma ndị na-adọrọpụ kọmentị unu ana m afụcha anya bụ ihe ma ndị na-like na-eme ihe ọbụla ha na-eme sị biko chukwu na ya gba onye ọbụla ume wee na-asị biko ebe ọbụla na-ene n'ala asị m ihe ọma kpọ onye ọbụla iru mmaji ụlọ mmaji wee na-asị na adịla onye ọbụla na mma gbara na ndị Ezenwanyi ọsọ ụcha n'ihe na-ekwu ịmara ihe ọbụla ihe eme ka ọ na-agalụ gị ọfụma mebi ya as long as n'ihe ị na-eme bụ ihe ọma jisi ike na ya na-emesi ya ike maka ịhapụ ihe anụnwa ha na-eme sị ka ije soro ha tinye igwe na-acha ha acha baden ogbucha agha aka ịpụtazi itibe eme gị nke a mee gị nke ọzọ wee na-asị biko ebe ọ mụrụ onye nọ dịlụ nwoke mma dịlụ nwaanyị mma na ekwuchakwa ka ọ ha n'ọnụ n'ụbọchị nkịta na-asị na Igbo bụ Igbo ekene m unu ka enwenụ mgbe ọzọ.